wo mumili a ne ko na mo ko biko bia bi wo mumili Nando mo nando obi wo mumili chineke ne ko na anya onwa ipa mbogo Ifarum nene Najirime isigene ashim nene Najirime mo nene Najirime iwu nnu aga ewu gị mmiri iwu nnu ne ifugaru ndo ikenta gba ọsọ jee na ke mmiri kpaala m mmanụ izo akpa kita ndoli ya no wo ma achicha chalo ifi nwere ike ikubu mu onene nwa idiot ye mutalu welu mmiri wom na aro iwe pụtasị m onene ele ihe ọzọ ịchọrọ shi mgbuo ya mụ na ya anene kwa n'ife anụ na anyị mala ọkwa nene ya anyị anene ife a mụ na gị odoghị anya nge mụ ka egburu mmiri dị chalo na nwa na-agba m ọgụ chalo anyị chalo bụ ebonyi mpa ọ dị ka mụ na ya dịbe gụrụ afọ ọnụ chalo chalo ebe ọkọ na-apụ eje every time nwatakịrị ya bụ katapọt akwụkwọ mara ifuru ya bịa nwaanyị ọmbara tụbadịghị ime nwa ka ọ mụtụbaghị ime nwa ashim ọwụ gị nwatakịrị na-akwụ ụgba mgbe ọbụla nwatakịrị akwụrụ ụgba kpọrọ katapọt na-akpagharị n'enya gụọ akwụkwọ ịma nkụ ọchọ pasinja ekpọrọ gị o yiri nne ashim o yiri nne na ume gịnị o yiri nne nya abụzi maka logori nya agbara m agụ na-asa mba na-asa jee ebe Imo kute gị ịnata ebe nwa sị na mba Osaka iwu onye mbọ bịara Imo bịa lụọ nwaanyị